S U S. Ngwa, a na-agụkwa aka ebe a? A na-agụkwa aka ihe? Brother, welcome to our house. Thank you. Sister, welcome. God bless you in Jesus' name. So ahụ naanị ya na ụmụnne kwụ na ahụ na asị enye nwata ihe karịrị asị enye enye onye emene m birthday by force. Ị ga-ahụkwa local, international birthday. Ihe o ji na-afụ m ụfụ na ahụ na amụsụ nọ m n'akụkụ. Ọlụkwa nwanne m, adị m so happy, mana nle anya behind hụ onye nọ ebe a. Get you behind. Ya na-afụ m sọ ihe ji gbapụta ya azụ. The devil behind me, them me. So anyị na-ekele onye ọbụla, na-ekelekwana onye anyị bịara na nke ya, na-ekele ezinụlọ a, na-asị na ọ ga-adịrị ha na mma. Onye hụrụ nwa onye ọzọ sị na ihe ọ na-eme dị ya mma, ụmụ nke ya ga-abara ya uru. Anyị chụwa, anyị ga-achụta. Nke a bụ mbido ihe ọma o, because ihe ọma ka a na-eṅomi eṅomi. And the reason I'm here today is because na ọ ihe ọma. Ada m azụ oku ihe ọjọọ, and enwere onye n'ime anyị nọ here ga-azụ oku ihe ọjọọ. Ndị na-eme ihe ọjọọ, ha mere so ihe ọma ga na-emere anyị. Ọ na-eme n'ihu, like we said before, anyị nọrọ n'azụ. Anyị na-eme n'azụ, anyị nọrọ n'ihu. Onye ọbụla ga-eteta ụra n'ụbọchị ọbụla sị na ọwa anyị nwa ka ọ ga-eji wee mụọ anya, ma o ji na-eche echiche ihe ọjọọ, ala Igbo niile were ihe ọjọọ juru n'ala Igbo bụ onye ọwụrụ pịawa ya azụ. Onye kwuru that thing? Anyị na-ekele unu so much, na-ekele gị, nne m, so much. Adị m so, adị m overwhelmed. So carton pack shara na ebu na. Thank you so much. Just Ngwa, bịanụ na ndị ga-ese picture, bịa see. Ngwa, bịanụ ka ese the picture. Chọpụ, ngwa. My love, ị nwere ike ịkọtizie. Weta ka m jiji gị ma agagodo ka anyị chetakwa na gị na anyị. Kọtizie. Okay, ndị mmadụ sị na watch. Chineke. Nwoke na-ala. Unu anya. Ndị a na-agba a na-agba anyị ukwu n'eze ebe a ọ. Welcomes Chief Imo to her house. Oke, ngwa, kpọọ na video call. In Kpọọ na video London. ka anyị gị Sister Maria. Ugo Babe and family welcomes N'ala Chief anyị, Imo. ha na-agba anyị ukwu n'eze You can ebe a. see. You see? Lekwenụ ya. Anyị Adara m ga-agba ka elu. agbaziela anyị ticket ka anabazie. Chief Imo, lekwe, bido na nri jime ha. Adara m elu. Ke Lekwenụ na anya. wo gizzard. Lekwenụ anya. Lekwe, ke na wu chicken. We think say we dey wise. Ke na wu chicken. Lekwenụ anya. Ya lebe na ebe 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 fada gbasara A church. ga-ewepụta babe n'afọ a. A ga-ewepụ babe. This ha. Unu ga-ewepụ. Lekwe ya, lekwe ya. General. Ugo General. Ka nwanne m nwaanyị, ọ ya nwa. Okay, mụnwa Ọ ya nwa na-azachi Ugo shiwere. General. Ugo General. Ya Ife a nwa na-eme doo m anya. agbawa. Ọ bụrụ Ugo babe. Ma gị Ịza Ugo babe. anụlakwala. Ma gị anakwala mmadụ di ya. Yo. From Kilongat. That's my sister.